Igbo sịrị na ọ bụrụ na ikwu amaghị ka ibezi ya. Ya ka m jisi ka m jụọ ajụjụ a. Alụmdi na nwaanyị ọ ka bara uru? O nwere ihe ọ bụla a ga-asị kịta na ọ bụ uru alụmdi na nwaanyị? Onye ma okwu a na-aza ya kwara ya ndị ajụrụ ụdịrị ajụjụ a. Mana ka anyị kwuo ya ọkwa na nwere ajụjụ ihe ị ga-aza m ịzakwa m mana o nwere emu na ya nọ ka anyị tinye gịnị ya ọnụ maka na nwere ọtụtụ ihe na-emegasị kịta ya aghọtaghịzi ma alụmdi na nwaanyị otu esi wee dobe ya ọ bụ ihe ka bara uru taa na anyị ga na-eme. Aha m bụ Amarachi Atama. Nnọọ. Onye mụ na ya nọ nke taa bụ nwikorobịa ala Igbo, onye nke na-achịkọba ọgbakọ echiche a na-asọ isi. Ọtụtụ ihe aha ya anaghị achọ ikwu maka ya. O nwere otu ọ na-achịkọba abịa na-atinye ọnụ, na-atinye uchu, na-atinye echiche n'ọtụtụ ihe na-emegasị n'ala anyị. Onye mere o ji wee nọrọta na okwu a na-asa anyị. Aha ya bụ Festus Adibe. Ekele m gị nnọọ. Igbo kelere m ndị Igbo. Ndị Igbo. Ndewo. Ndewo, ekelesie m gị ike. Ọ dị mma, isiokwu anyị taa bụ alụmdi na nwaanyị. Mana ebe anyị na-agbado ụkwụ bụ ma ọ ka bara uru. O nwere ihe ga-eme ka asị kịta na nwoke na nwaanyị ijikọta aka sị na ha chọrọ ịlụ onwe ha. Ine ya anya, ijiri anya nke gị wee nee ya anya. Ọ bụ ihe iche na ọ ka bara uru taa? Ikwu eziokwu uche m bụ na nwepụ uru ọbazikwa. Ahụzi m uru ọba. Eke ikwu eziokwu nọ n'ime ya. Ngwakwu eziokwu. Ịma, oke, Igbo ga-afịa wara eso. Ka na-asụ ya na-atụnyekwu oyibo unu gbaghara mbụ. Kwa ndị Biafra si na ebe efulu efu. Next year wara iwe were unu. So, ihe na-ekwu bụ, what I'm saying is, ịma, na mbido ọ na-abụ uche m bụ ihe eji na-anụkwana di na nwunye bụ na a ga-azụ ụmụ, a ga-erezi adults. You raise children, they'll become adults. Abịa dịkwana responsible na the society. Ọ na-abụkwana that before ihe bụkwa n'ọrụ na ịzụ ụmụaka bụ ihe nwoke na-eme. Ụmụ nwoke ga-aga ugbo jee kọchi ugbo ma ọ jee chụọ nta, bute nide. Ụmụ nwaanyị nọzikwanụ n'ụlọ na-ahazi ụmụaka. So ihe ọ pụtara bụ ọ bụrụ na ị bụ nwaanyị ịnwero di, ịma na ihe ga-afịarụ gị arụ, ịma dazụ nwere onye na-aga na-enyere gị aka. Ịma widow onye bụkwa na abịasịra a na-ekwu poor people, a na-akpọ widows, ada akpọ widowers, because nwoke na-enwere nwaanyị ga-aga nwụkwa mekwa ihe zọtakwa ha nọrọkwa na onwe ya. So ihe eji emekwana ya bụ abịa two families bịa si oke na-eme anyị chọkwanụ ka our children tolite, anyị need somebody ga na-ebute the goods eji azụ ụmụaka, then onye ọzọ ga-anọzi na-ahazi ha. But in recent times, so ugbu a ihe na-emezi na bụ onwezi onye na-achụ nta, onye na-adakọzi ugbo, onye ọbụla na-arụzi ọrụ ọfịs, ma nwoke o ma nwaanyị o, onye ọbụla na-arụ ọrụ akpata ego. So because onye ọbụla na-arụ ọrụ na-akpata ego, enidirozi mmadụ na-abụ. So ọ ga-afịakwa gị arụ ịzụ ụmụaka on your own, mana ọfịarọzi arụ nke otu ahụ before, ọfịarọzi arụ nke debole ma mfu nni rie. Enwere many women now, ha nọ bụ career women of nowadays, ha nọ akpatachi ego asị m ihe mụ achọ dị nwoke against ihe nchọ is ka m just mụta ofu nwa ụmụ na-abụ ka m ga-esi zụọ ha ụtọ ọbụla ha dị enyezi onwe ha nsogbu. So ị na-echa those things anya efuzia na even ka ikwu eziokwu nọkwa n'ime ya, a na-akwazi iko anyhow these days. Ịma church and everything nọkwa, anyị niile bịakwa anyị gaa chọọchị go ka dozikwa iru ka ndị ka holy people, mana anyị niile bụ ndị mmehie. So a na-akwazi iko well and ọ na-abụ before, if you look back, mmadụ mụọ nwa outside wedlock ọ na-abụ a shameful thing, but now ọ dịrọzi ịmụ nwa n'ụlọ iji ha na your money abụrụzi a major thing.
So anyways, you get me now these days, since all those things are draws as bad, and the man they need the church or government. They say two of you must come together. You get meet one mother. See me, I got together. But if you don't need it. That's right now. What from Uru? Other than Nepotas, when you're a good enough, but from Uru. I got no way. I got no way. HM one's way more. HM only got HM one's way or more. But now only as we get and sometimes maybe you got most relationships. Most relationships now, the first year, a lot of like there's and everything. But I and this normal human behavior. After a while, the person again I'm not big you understand? I'm sure not because Hano. Yes, Hano. But good Hano because how many can't you go this safe? How many times can you negi na nagi? E me go di love one thing ti ani. E ma ke ha de on ka ge kita. But I'm sure that we had the young boy ha kana achino. Ya na touch amara ha no say ya ike ya ha gwa. Ma no si together na azu mu. Ihe jikwa na ha bro na ha love go onwe ha. All the ụmụaka no zan imago ha no go imago onye a gini ebigide go wenze onwe obro no onye a na-atọ go ụtọ. Ụtọ ahụ apụgo. But with and now and if you see an marriage because of marriage I say for better for worse gị na onye a ike onye agwụgo gị mana asị gị ndị church sị gị no for better for worse community asị gị for better for worse ị na-anya ụmụaka nọ ị hapụkwa na ha ga-ata afọ so idigide and then the community also comes around. They say, when you go 25 years, 30 years, they celebrate all those small things. But if without this, you get a mad meet here. See, one day we will not love each other. You know, we are considering no, divorce is a lot more. A lot more. Makana mu anache na onye ga ya nọrọ nọkata ike ya agụ gị. Onye igbubro n'anya na mbụ o nwere ihe kpatara ya ka ọ dị na asị na ihe ji anụ bụrụ di na nwaanyị bụ maka naanị maka nwa ọ bụrụ dị ị ga-enwere mmasị ebe mmadụ nọ wee kọbi. Yes, I agree. Ọ bụrụ maka nwa ka eji anụ di na nwaanyị. But in the end, ihe na-edowe ha bụ ụmụaka. Ị ga-like onye ahụ. Ma chetakwa na o nwere ndị enwebọdụ nwa mana ha ka nọkwa. Ike dị ha. Onye ọbụla ma mbụrụ the same thing. Mana anyị na-ekwu in general before ndị na-enwere ọnwa ịda ha eje ma adopt or sometimes mgbe gboo achụọ the woman ọmụrụ because uche ihe eji anụkwanụ dide na ọ dị very clear na onye ọbụla onye amụrụ ọnwa ọ dịghị ihe o ji bụrụ nwaanyị nọ na di ọgwọta so all the basis of ihe ọbụla now ebe that ịmụ nwa na ịzụ nwa abụrụzi major issue ị ga-emenwe ya without the marriage. Why not? O nwere ihe ọzọ i kwuru maka otu esi akwakọrọsi iko kịta maka na ile anya ihe nghọta n'ihe ahụ ikwu bụ na ọtụtụ iwu nzọmụkwụ na ihe ndị ọzọ edobelu na-achịkọba obodo adịghịzi maka na mgbe ahụ ọ bụrụ ikwu eziokwu maka na okwu a na-asa anya ka anyị nọ ọ bụghị ka kịta anyị ga-ahụ nwatakịrị ka na-agụ sekọndịrị o mechagoro ọmagonu ihe niile emewego ịghọtago ya bụ ihe na-aghọta ebe ahụ bụ na nzọmụkwụ eji dobe ala adịghịzi ka o kwesịrị ịdị meziere ihe kpatara na mmadụ ga-eje kwara onwe ya ikote ọbụla ọ chọrọ mee ihe ọbụla ọ chọrọ obodo na-akwara ya aka maka na ọ bụrụ na enweghị ego iwu adịrị different. mana ihe chọrọ ịghọta bụ ọ bụrụ na ewepụ isi na ihe a bụ nzọmụkwụ anyị ga-eji na-anụ na ndị mmadụ ga-abụzi nnọọ atụrụ bụzi nnọọ mkpe na-esogharịzi onye ọbụla nọja gadagadaga.
So ka ga-esi kwuo ya ọ bụrụ na ada na-ene ya anya nọ ịma ọ bụ na edowere iwu ndị mmadụ ga-abụ atụrụ na-eme nnọọ yes to an extent ọ ihe ọ bụ somehow mana ka m si ene ya anya is first ịma a na-enwe ihe a na-akpọkwa na omenala ka esi enwe omenala na-abụ ihe anyị fụrụ ihe anyị niti anyị bịa n'ezi aka ka anyị ga-esi solve problem anyị niti esi na ya mezie omenala so our ancestors ọ na-abụ ịma enwere all the things anyị nwere now so enwere TV enwere radio enwere moto enwere all those things ndụ adịzia very easy ndụ ha dị hard so because ndụ ha dị hard a ga-abịa nwecha all these values ibi ịkụ ugbo abịa bụrụzie valuable thing nwa gbachiri ike abụrụ ete na na-celebrate ọgọta so all those things mere ka ọ bịa then plus ihe anyị na-akọ na ourself ịma ọ ga-afịa arụ ka azụ ụmụaka in that kind of environment abịa nwecha all these cultures to protect or to help them live life ka ha si fụ ndụ at that time but now ndụ anyị na-ebizi now we live in a time where to eat is a matter of go to shop to work bụ a matter of ịga n'ọfịs pigide kọmputa na that's arụ ama mfogo ofu na ebi arụ ọrụ ịmago to go somewhere isi ka m gaa Lagos ike gaa Lagos today batakwa today in those days amakwana ebe bụ Lagos because ịga Lagos bụ na ị ga-ebido now ịga Lagos ọ bụrụ next year ka ị ga-eru ịlọtawazi ịmago onye ha ga-aplan ruo village apụta ma wishie gị lọk ọkwa na iru eru because ihe ga-eme gị n'ụzọ dị mini shege so because of that and we're now interacting with ma ndị ọcha ma onye ọbụla all these cultures are mixing and ọ na-emix and na-etekizi characters that might not necessarily be our own. So onye bụ na culture na-change amasị na culture na anyị na-ebuzi atụrụ ole gị maka culture na-change ị ga-afụkwa and I can make a prediction ị ga-afụ mgbe anyị ga-aka nka na I don't know what they will do. They might be ọ bụ eziokwu na obodo emepego a na-amụta mana ọ bụzi na-amụta maka na ọtụtụ obodo dịgasị iche nọ n'ụwa bụkwa ha na-amụta ihe ahụ ha na-ahazikwa na-atinyekwa na nke ha na-ewepụkwa ịmagụ ka o wee daba nke kịta mana nke anyị bụ anyị na-amụta anyị ekpofuche nke anyị na-ewu iwu ọ bụrụkwa ndị ahụ bụ na ọ bụghị iwu na omenala anyị agbanwego mana dịka isi kwuo ọnọdụ anyị nọzi kịta o nwere ị ga-abakwa ga-asị gị ọgọ ndụ gị ịmana na ego ebe a ga-asị gị ọgbasara gị ọkwa mụnwa ọkwa ndụ nke m ọ bụrụ ihe na-atinyeche mana ịmana okwu anyị bụ alụmdi na nwaanyị ma ọ ka bara uru a sị gị kwuo ile anya ichemie mgbe ahụ n'agbanyeghị o nwere ike ịnọghị mgbe ahụ n'akụkọ niile ịnụgoro na ihe onyonyo na ihe ndị ọzọ na ihe niile ịgụtagoro ile anya mgbe ahụ na kịta kedu mgbe ọ dị ka ịhụnanya maka na mgbe ahụ ka ndị mmadụ na-agasị ichi ahụ anaghị echekwa ụmụntakịrị akwa a na-eyibe mgbe ahụ ifu nwoke maka na ọ na-arụ ọrụ gbachie ike ana m ekwuzikwa ka m fụrụ ya ịghọtago ifu ụmụ nwaanyị ha bụrụ sọ mma maka na ịhụcha ụmụ foto ndị nne nna anyị ha sichara ịfụcha ka ha dịcha machasa sọ mma ya bụ na ị ga na-ahụcha n'ihe ndị ahụ mana akwamiko na ihe ndị ọzọ na ịgụgwara ị na-adịghị ka ọ dị kịta ajụọ gị kedu mgbe ahụ na kịta kedu gịnị nke ka mma mkpatarụ na taa anyị na-ekwuzi ma alụmdi na nwaanyị ma ọ baziri uru ọ bụziri ụkwa anyị so mmasị na mgbe ahụ kakwa mma than now so enwe ka nsi kwuo before ụmụ ihe mere eji nwee ka omenala dị mgbe ahụ so ugbu a ka anyị nọ ihe anyị na-afọ anyị ka na-afọ ya ọfụrụ so masị nwụ na otu a like anyị sigoro isi anụzi na di na nwunye si jos biri iwe anyị amabe ihe ọ ga-enye anyị amabe ihe ọ ga-apụta anyị just mana okay so before ihe mekwana ihe a uche m so adịrọ m sure ma ọ ka o si mee mana uche m bụ na back in the day ụmụ nwaanyị ada ịma ụmụ nwaanyị adịrọ as promiscuous as
now. And the reason, bro, one, things like condom adro, contraceptive adro. So ihe ọ bụla eme ọ ga-apụta ozugbo. So ndị mmadụ adịzị more careful. Mana ọ bụ na ụmụ nwoke anaghị maka na ụmụ nwoke ọ na-alụkwa nke mgbe ahụ ka ha kachara wee ụmụ nwaanyị na onye mana ọgụ oge ije nụbata ya. Ije nụbata ya na ụmụ nwoke na-anụ 5, 10 na nwere. Because if nwaanyị like ije mee ihe n'isi ya lụbata ya n'ụlọ gị ọ ghọta ya. Mana ihe nji ekwu ya is ihe na-ekwugodi mgbe ahụ ya mere promiscuity adịrọ much because now ị ga-emewe ihe zo nwaanyị chọrọ na ụmụ ike kpawa iko mewe ihe ọbụla sọ ya nnọọ mejuo ya afọ onwere ga-ama nothing ọgwụghọta ama mma mgbe nke ọbụla eme nye a few months onye ọbụla the village and one of villages dịkwanụ smaller mmadụ gafee like this onye ọbụla agbaga ebe onye na-aga these days onye ọbụla bisi n'ime compound ịbanye lọkọ gates kpọchie onwere eme ihe eme n'ime na all those little things emechazia things echenjicha ada afụzi because onye ọbụla ebirozi in community ada afụzi ihe a na-eme bụ like hotel ebe a nọ na ihe ọbụla echara ọkụ n'enyi ya ọ dị clear ịma nche act tụmadị agbanyụ dis camera na agbanyụcha ya bụrụ onye na-afụ gị emewezi anya ahụ niile nọ gị n'uche so in those days ndị mmadụ ga-enwe analog kwanụ dọ ọ mmadụ si ebe o si ọbata compound gị gafere ịmago ụmụ ihe ndị ahụ onye ọbụla nọchara in the public eye so ọ dịrọ much ọ bụrụ na ịbịakwa ọbụla na-asị ka gaga back in time agakwa back in time sị ọkwa efu ụta unu nọ now like this ihe a ga-eme ga-enyecha everybody one small compound enye unu maybe ihe dịka moto small things onye ọbụla ejidecha phone ifụkwa ihe a na-eme now emewekwa because all the same people ka ịbụ ọbakwa taa ụmụ nwoke ịbịakwa na ụmụ nwaanyị si esokwa ụmụ nwoke na ejizi nwaanyị one ha rahụrụ etozi ọnụ ifu mmadụ ya na ndị ọyị ya nọrọ na-asị ha mekwana orugboru 50 nwoke na-ejikwana nwaanyị ha nụkwanụ eto ọnụ na-amaghị ya nke ahụ bụ na o dolo anya ịghọtago iwu obodo nabatakwana ya ịghọtago mana nke kịta bụ nwere nwaanyị ụmụ nwaanyị ohu dịka isi fụ ada ahụchazi ihe dị njọ ka njọ maka na anyị nọzi na ọgbasara gị ịhụkwa ndị ga-agasị gị n'ọrụ nke gị kere ka o si gbasatalụ gị maazị Festus nne-gị okwu ama nwe nkwụchata ya bụ na ị ga-abịa ọ bụrụ na o nwere ihe ọzọ iche ihe ọ na-ekwu adabara gị ji aka ikwu ya maọbụ gwa nwaanyị ya aka ọ chụpụtara anyị okwu n'iro maka na ọ sị na a na-ezochi ezo na-ezo onye ọbụla nwaanyị na-ezo nwoke na-ezo ngwanụ ka anyị ekele ndị Igbo na-abụgoro ya n'ebe a ka anyị ga-akwụsị ya maka na okwu a ama nkwụsịta a ga-ekwuru ya na-aga ya bụ na ọ bụrụ o nwere ihe ọzọ ngwanụ bịaba ka anyị kwuo ya na okwu a na-asa anyị kwanye ya ka anyị nọ aha m bụ Amarachi Atama ndewonu.